ụlọọrụ Akachukwu Akonam Foundation bụ ndị nke merubere nnukwutike mmemme maka agamnihu bụ nke ha nwetazigoro n'ụzọ pụrụ iche na onyinye bụ nke ha nyere ụmụ nwaanyị Ajadu kachasị nke nọ na Nnọkwa n'okpuru kansụl ime obodo Idemmili South. Ya bụ ụlọọrụ Akachukwu Akonam Foundation bụ ụlọọrụ abụghị nke gọọmenti ma bụrụkwazị ndị nke kwụdosiri ike wee na-enyere ụmụ nwaanyị Ajadu nakwazi ndị ụwa na-atụ n'ọnụ nọ n'obodo Nnọkwa nakwazi n'okirikiri ya onyinye pụrụ iche kemgbe afọ 2010 ha malitere ya bụ ọlụ. Onye nta aka anya bụ Chimezie Ume ga-ewetara gị akụkọ etu ya bụ otu si wee na-akpa ike. Okwu na mmemme ahụ ka onye chịkọbara ya bụ mmemme bụkwa onye chọpụtara otu Akachukwu Akonam Foundation bụ injinia Simon Ukpaka kọpụtara ọrụ dị iche iche nke ya bụ foundation na-alụ nke gụnyere ịkwalite ọnọdụ ndị inyom karịchasịa site n'ịkụziri ihe ọrụ aka dị iche iche nakwa inye ha akara ngwa ha ga-eji wee bụrụ ndị nwere ihe ha na-alụ, ịkwadoro ha ụdị ekpere dị iche iche nakwa iji okwu Chineke wee kwalite mmụọ ha. Injinia Ukpaka kọwara na ebumnobi nke ya bụ foundation ahụ abụghị naanị ike ụmụ nwaanyị Ajadu ife dị iche iche kama na ọ bụkwa ịkwalite mmụọ ha na ọnọdụ akọnuche ha iji mee ka ha bụrụ ndị na-ewepụta ihe karịchasịa otu ha si eme ma bụkwara ndị na-adịghị ahụ ọnọdụ ha dịka ndị Ajadu dịka nke jọkarịcharanụ. N'okwu mmepe ya na mmemme ahụ ka bishọp nke Niger ụka Anglican bụ Right Reverend Owen Nwokolo nọrọ kelee ndị kere ya bụ ihe ma too ha maka mbọ ha na-agba ịkwalite ọnọdụ ụmụ nwaanyị Ajadu ma rịọzie ụmụ nwaanyị Ajadu ahụ ka ha ghara ile anya n'azụ n'ikpere ndị ahụ nyere ha aka ekpere nakwa itinye uche n'ọlụ iji gbaa mbọ hụ na ihe ndị ahụ ebunyere ha bụ ndị ritere erere atụrụ anya n'aka ya. Otu onye kwuru okwu na mmemme ahụ bụ injinia Ebuka Igwe nọrọ kelee ndị chịkọbara ya bụ mmemme ma too ha maka mbọ ha na-agba ịkwalite ọnọdụ dịrị mmadụ. Otu onye ritere erere ahụ bụ onye ebunyere igwe na-enye ọkụ ya na igwe eji eme isi bụ Oriakụ Ngozi Akụnne gosiri ọṅụ ya na ya bụ ihe nrite nke ya nwetara ma kwue na ha nwetara uru site n'ahịa ya ga-eji ya bụ ihe wee na-azụ. Ya bụ mmemme gụnyere ile ahụike nke ndị ahụ bịara ya bụ mmemme nke gụnyere ihe dịka ọbara mgbali elu, ọnọdụ ihe ọtọ bịrịbịrị na arụ mmadụ nakwa ike nri na ihe ndị ọzọ dị oke mkpa.